ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo a sị nka chi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na kekeka ya ma anyị na jijiji ya ma anyị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m onye sị na nkwa ya ma acha mpama ya bara nke ya. Asị m onye fly lụta nwa ya nwụrụ anwụ. Asị m na ọzọ ya nkwa. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Asị m onye sị anyị nwụọ onye anwụọ ka anyị jee akwụ ya. Asị m onye sị na anyị ga-adị mma onye ahụ adị mma. Mana onye sị na ya ma adị mma onye ahụ ama adị mma mana anyị ga-adị mma maka na nwa eze bụ eze na nwa agụ ama atanata ahịhịa maka na ọ n'iru n'iru ka oke enwe na-ama. Anyị ga na-ejere obodo na-anara obodo maka na mmapụ adịghị egbu awọ. Onye nechara awọ ebe awọ nọ gbaa ya ụkwụ kwuo lift ka onye rie. Asị m na ọmaka ga-emere anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọ dị n'ala ya pụoro anyị ome ka ụwa were anya ha wee fụ. Asị m na ngwu ọbụla onye ji eko ezigbo ngwu na ọma akwa n'ahụ ya. Onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbo onye a na ndụ. Anyị nọrọ nwa mmụọ emegburu nwa mmadụ emegburu nwa mmụọ. Asị m na ndụ anyị ga-adị n'ọ ndụ bụ isi akụ. Asị m ihe anyị sisi eme na mmadụ na ọ ya eme anyị. Asị m na anyị gboo n'ihu na anyị egbute mma, anyị gboo n'azụ anyị gbute mma, anyị gboo n'aka nri anyị gbute mma, anyị gboo n'aka ekpe anyị gbute mma. Asị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu enwere mkpochi. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi si were isi onye a tinye ka ihe anyị na-eme wee nwee isi ise. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ important of ịkụ mbaa part 2. O nwere ụfọdụ ihe anyị akụwalụ gị a step further n'ihe anyị kụziri yesterday bụ ịkụ mbaa important of ịkụ mbaa. Taa ya nwoke agba nke abụọ ya. Mana before anyị gaa n'iru echefukwara na ọtata bụ June 6th. Anọ June 6th ya ka anyị bidoro ịchụ àjà nke anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June. Ọ bụ 14 days rituals. Ọ bụrụ na iso na ndị niile sonyere anyị na aja later today, ọ bụrụ na nrụsị ọrụ today, mma esende ya bụ mbido ya bụ ịchụ àjà ka a na-achụ n'ọnwa kwa ọnwa nke ọnwa June a. Anyị ga-ese ndị the ritual, the starting ritual today. Etu a ka a ga-esi na-achụ ya bụ àjà kwa ụbọchị wee ruo na 14 day ya. Na 14 days ya ka anyị egbuzi egbu sie ife then bute mmanya ndị mmadụ aṅụọ mmanya of their choice asaraka. So ọ bụrụ na isonye na ya ị ga-enweta vidio and audio aja anyị chụ n'ụtụtụ a. Bụsọ ọzọ ị ga-enwetazi vidio ụbọchị a na-achịkọta ya maka na anyị ama enwe ike ị na-eweta vidio everyday. Mana mbido a anyị enweta vidiyo ya then bọsị anyị emechikwa anyị egbu ebu n'ihe enwetakwa vidiyo ya. Daalụnụ. A sị na ndị niile na-esonye na aja na ihe ọma ga-emere ụnụ na onye chụkwara ụnụ ga-ada na ihe ọma dị iche iche unu bụ n'obi ga-abịarịrị unu na mmezu. Na-asịkwazi na ezughị oke ọbụla abụrụ ogbochi, distance abụrụ ogbochi. Na-etu a nsị gị ka ọ ga-esi mee na ịkwa ọfọ n'oshio ise. N'ụbọchị taa na Ugochi tubelu na temple echefukwana na anyị na-agba afa miri emi. Anyị na-agba afa oge ọbụla ụbọchị ọbụla na-arụkwazi ọrụ mmụọ dị iche iche. O nwee ihe ọbụla ịchọrọ ajụjụ ịchọrọ ịjụ m na vidiyo nọ na ya na ihe ma akụzi taa send alụ meseji ma ọ bụ ihe nkụzikoro gboo ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo
maọbụ na ịchọ ka agbaala gị afa bido emi maọbụ na ọrụ mmụọ ọbụla send alụ message na 08057837672 na mmechakwa vidiyo mma agbakwa nọmba m ọzọ 08057837672 share the link my friends and well wishers ndị nọ na Facebook share the link invite your friends and well wishers ka ha join ya anyị n'oge awa nke eziokwu maka ihe mmụta pụrụ iche nke anyị nwere n'ụbọchị taa. Invite your friends and well wishers. Echefukwana na our friends and well wishers ndị niile na-esonyere anyị na mmemme anyị na-eme ndị anyị na-eme na amasị ndị na-comment na-share our links na-share our messages to friends and well wishers. Anyị kwuru n'ọrụ ọnwa June a ka anyị ga-eme appreciate our top fans. Yes, anyị ga-eme appreciate our top fans n'ọnwa June a. Ọ ga-abụ na June 29th. Yes, all on a Wednesday. So that is that. So keep on doing the good work. The only nwere ike imere ya friends and well wishers bụ ozi anyị na-anụ n'oge awa nke eziokwu ịtụsara onye anwa. No onye anwa anụ maka na okwukwe sitere n'ọnụnụ. Ọtụtụ ndị mmadụ nwere ajụjụ dị iche iche. Mana before gaa n'iru na ajụjụ ndị mmadụ nwere wee banye na nkụzi anyị nwe taa bụ mbaa bụ what you don't know is only a mystery to you and it takes two to tango. Ọrụ mmụọ ọdịnala Igbo abụrụ magic. So onye ọbụla na-agwa gị na magic anyị achọrọ ịgwa gị eziokwu. Eziokwu ka mma agwa gị dịka Eze-Ana bụ na ọ bụrụ na ị chọrọ ka ihe ọma na-emere gị remain permanent. Maọbụ na like or whatever that is happening to you right now. Maọbụ na your account balance adị agwa gị eziokwu, you are not happy. Generally speaking, you are not happy about how things work around you. Some people normally use life no balance. I can tell you, it can balance it. Is there any man that will weave whatever you want in creation? Nke bụ eziokwu na mana adị adazi now. Yes, and whatever you get is what you deserve. What you ask for. You cannot get what you did not ask for. Nature is not for the Christmas. Yes, if I will borrow some words from my legal friends. So now law is not for the Christmas. Yes. Eto esi gwa na court abro for the Christmas that can award you whatever you did not even ask for. Eto according to nature. Take it or leave it. Whatever you deserve is what you get. Whatever you sow in creation is what you want, because whatever you want, you give it out, and the nature will make it possible. For whatever you give back to nature to come back to you, being the originator in multiple fold. Have you asked yourself why mado so here or receive a multiple fold? You got that? Kama atụ na eju eju aja ihe maka ụfọdụ ndị na-abịa ajụ m ajụ dị iche iche. Nwere meseji si na-enweta ndị ga-esa meseji ma abịa eju m ajụjụ. Nwere ajụ ha jụrụ m chọrọ ịza taa before mbanye na ozi anyị ji bịa taa. Gee ntị ma gee ntị nke ọma maka na ajụjụ a nza ya you must learn something from it. Ịma o nwere ana enwere ike ịsị gị na ana na-emekarị ji maọbụ na ọ na-eme ede karịa ihe ndị ọzọ ịkọrọ na ana. The reason bụ na there are other nutrients that is compatible, the soil composition, that is what actually the ede or G needs. That is why more than ecology, more than that particular ana or more of ma. Because all he had in an hour, put number case here, he had in an hour can I will see bring back to you. There the farmer, go on the farm or the ten. Yes, Ogbuefi originated that plant, crops. Here we bring out what is there back to you in multiple fold. The same thing, I want to how things work in the spiritual realm. And the only pay attention. Now apply what I'm teaching you. Then no need of following me. The thing about and we spiritual connection center. Phone half make a good.
When spiritual, I don't like to use simple analogy for you to understand me very well. When spiritual connection turn off market good. Now, when you are sowing good seeds by thought, walk, words of your mouth, and all your entire activities here on earth, now is going to that spiritual connection center. And at the same time, when other people around you that is living a good life, that are showing goodies, so they will be there accumulating all the goodies in the goodies store. The same thing when you are doing bad, you will still go to that spiritual connection center of the bad, and it will be connecting other negative energy from people around. Now, when there is time for the goodies to come, it will come in multiple fold because a lot of goodies are there to complement it. The same thing, and it will flow back. The same thing with the same thing when you do bad, it will still flow back. That is why Galatians 6:7 says, whatever that is happening to you today is as a result of your own fault. Yes, you. Yes. You saw it, but you don't know when you saw it. If you don't deserve it, it will not come. God is in his infinite mercy. Pay justice to every human and every creation. Now, Galatians 6:7 says, come on, the thing why you don't understand how things work over that. You are judging this earthly life based on this your present existence. You might tell me that since you are born, you are always a good man. You are why my dear. It's just because you are judging your present earth life based on this your present world existence, this your earthly now existence. Life is continuous. But you cannot tell the type of life you live in your previous earth life. It's carryover. It's like government. Government, you inherit the good and the bad of the previous government. Yes, that's what. The only thing in a whenever you reincarnate, you remove the earthly cloth, the body, then come with a fresh one, with the fresh brain. Yes, with the entire fresh body as a whole. But the spirit remains the same. Whether you took the feminine physique or masculine. Hence, you must be able to own that truly the God of the Almighty, the divine justice is fair. Don't be saying the word no balance. Yeah, the word is no balance because you are not seeing beyond their nose. Because whatever is coming to you is actually what you deserve. But you can do something to turn it around. Yes. Some people will not like what I'm telling you today, but it's true. You can do something to turn it around. If you want better future, start today. What you're planting today determines your future. You know, so even if somebody is doing work for you, what the person is actually doing is interceding on your behalf. Let me give you an example. What Diba does, or what a priest or a spiritualist does, that can only be done for you, is this. Yes. Only over his doing them. He measure so much. Yes, he measure so much. I say nonya. Oh, na mo regret it. Iho ma melonya. Mo bona na onwere ihe mmadụ melomu hot one so bad. We decide ya no nwere that is na onya. No. You understand? That the person hit the bar. Now, onya nwere ike si na ya ma gbaghara onya for any reason. Then, mano nwere onya the close to the person. No matter what, onye saying against. Onwere onye ga-awe kpọrọ, onye nya dị ya bụ the very close. Emano nwere onye nwere ike isi no to whatever he or she asks for from you. You know? Yes, it happens to me. Onwere only too close to me that whatever they ask me, I can never say no. You know why? And they know they can't be selfish asking what is not possible. They know how things work. Therefore, what they will ask from me is what is possible.
And what they ask that is possible, even if I did not do it immediate, I will give them positive answer that, believe in me, I walk towards it, and soonest they will get what they ask from me. So, such a person, if you offend me for any reason, and they come across, you come into a company with that particular person to me, believe in me, I don't want to see this person. For the fact that you come with that person, I will give listening ear and probably have a soft spot again to at least review my earlier decision. Yes, that is the only thing the DBA is doing for you. Yes. But the DBA, for the fact that you have already sinned against Yachi, you have already abandoned Yachi, you have already abandoned your ancestors. Imegi hot on all the chicha. It's a campo hot on Imanafa. So we may go swana. Now, generation or generation, one day they didn't 1 year. Generation cousin, they didn't a cousin here. Generation one day didn't a woman near. Generation, I may go. Just poor me go na generation I had, I was in apology. Yes, it's in apology. I may go. We have gone so far. Any and then I have so. Emenia. Dig that name. And believe in me, whenever you go against law of nature, believe in me, you can never go scot-free. Also, Annie, do you know how things work? You don't understand. You don't understand that Nana and Agozi mother. Are you really getting it? Here, Jacob, where Bayana, he had you a piano, but I come one bamba. Yes, he entered a Kowana Yavona. Cake with a one bamba. More no Ugochi to na temple can wear him out. Well, so. Yes, upon him, I saw the insult, please, you don't near. Yes, he got sorry in so. One of the insult one, you never sleep with a married woman. Yes, one you open on a G, open on the Buruji, Messenger idea so on our ben near. That one is over. You are free to remarry the person or to date the person, you are free. Monobo no one you cannot a D. Canon a D. You might hear me to buy on a D. Yes. Ijene Dinia. One is no. You know why? More money than one man on a D. He hope that able to diasi. And then you poison ye bonya. Yes. You Tanya? So for that reason, and the more one I want you, Quetalo non a Jicotarke, Jabanilo, Opogo diamas, and yet one opportunity to wake you with the man. Because women attach emotion to sex, not like men. So most men, yes. So you're not checking what so Anne. Imego the mother megonum pono. Can go allo you got a can't one of the man Kubasano this era of Wakita or to turn them mad or Haneme knows an adjoining name. Let me tell you the gravity of a married woman and Ebanilo. Forget about feminism, forget about for the as okay men one working and one eye their marker no for the hair. Yeah, even if you give okay, Munyam Mado don't go. Now, no one Munyam Mado, none a di, Choi Kumwan Bamba. Eh? A Mabanilo. Manobuni look do digging no crossing in the me. Opo you are free to get abandon the marriage and severe that marriage relationship. You are free. Manobone no na dinner chodi or walk. You got there? Can go on the gravity of this. In ancient time, there was a man, a king, called David. The Almighty have shown great love for that David, King David. And this what happened this fateful day. David bagoni me baya ni munia, the obsessed olden days. Now society away from one na asa hu no ogbe. Where be you do tie no one dey to anya for ebe dey to na asa hu.
ka onwe nwaanyị dị ihe ahụ ha wee gwa ya na nwaanyị a bụ nwunye mmadụ na nwaanyị a bụ nwunye mmadụ and na nwaanyị a bụ nwunye onye agha ya. I can't remember the name now. O wee kpọọ ndị agha ya ndị maka na mgbe ahụ ndị ụmụ Izrel nọ n'ihu agha. O wee kpọọ onye agha si ya were di nwaanyị a tinye n'ihu agha. Ọ ma na ya egbu ya n'agha. Yes, intention ya bụ ka di nwaanyị a nwụọ ka o sizie n'azụ bịazie nụọ nwaanyị asị nwaanyị ajadu. Ịghọtara ka mmụọ si eme ihe? Yes, mana mmụọ ma na nwoke a akara ịnwụ ma ewepụ ajọ obi David. Nwoke a nwụrụ n'eziokwu. O wee je nụrụ nwunye ya. Nwunye ya wee mụtara onye a na-akpọ Absalom. Absalom a onye amụma wee je gwazo David na ihe imekwara ụwa alụ na imekwara mpụ na ọtọ nọ. Na ihe o mere wutelu the natural laws that is in charge of the irrevocable law of justice, that is in charge of whatever you sow is what you reap. Galatians system. E wee sị David na ihe o mere maka ihe o mere na nwa ya anwụ and na mma agha ama esi na bịa wepụ. Ọ kpara nkwa ahụhụ si na ngwere bịara ya ọrụ. Akwụkwọ that ancient book kọwara na Absalom nwa ya mechara di na ụfọdụ nwunye David. Yes, because whatever you sow is what you reap. You got that? Yes, all reputable law of justice, it must come back. After government that thing, Absalom anwụrụ. O jechara agha one day na-anata. Inwe ike ikpe accident. Horse ya tụnye ya enu isi wee koo n'elu osi Absalom nwụọ. You got that? Ọkụkọ agwọtara n'ọgwụ na-eso ọgwụ ana. You got that? Ozi ụdị ha ka ị chọrọ. Ọtụtụ ihe na-eme na ngwuru dị tata bụ ụfọdụ nwere ike ịwụ ọtọ n'ime. So iche na ka ụfọdụ n'ime ha pụta n'afọ mkpọ nwere ike onye gbara gị afọ pụtara. Two things nwere ike ime ka ọ ghara ịpụta n'afa. Either na onye gbara gị afọ adịghị agba afa miri emi. Two, o nwekwara ike ọ bụrụ na onye agbara afa miri emi mana ụchụ ka dị n'ụzọ gị. Mmụọ gị na ha so emesibere ha ya emeghị ihe niile. Ha emechabere ihe ha chọrọ ime gị. Because ha amaghị na ọ pụta n'afa inwe solution. Kene chi gị na ihe ọbụla pụtara n'afa gị bụ na chi gị chọrọ ịzọ ndụ. Stop saying all the too much. One person, you might put on ego. You are 34 years, you are 50 years. Since you are born, you never put on now or your wiggy. You may say, oh, what about again? Or I say, hallelujah, I am your own wiggy. Thank you, Jesus. Thank you, my Lord. Oya gwara image and put on. You put on your mother, you didn't but they say, thank you, Jesus. Thank you, my Lord. Share crocodile tears. Now, we do against a while. Jokoni mebiri ihe dị eyo ya mgbaalụ. Ịghọtara? Yes. Ọ ya pụtara ndị mmadụ achọrọ ọdịnala maka ọdịnala siri ike ọdịnala bụ ụzọ ndụ. Ọdịnala ya emeghị ịpass ya through of those things. Tomorrow you will not do it again. That is called law of karma. Mana because na ndị mmadụ ada asọzi nsọ ana. Ka ngwa nwantara ma ọ na-agọzi mmadụ. Ime nsọ ana, melụọ nsọ ana, mma agwa gị ya maka na ọsọ nwa wee eze ana ya agwa gị. Yes. Echiri m ọzọ eze ana and na-efe ana. For that, mma agwa nke bụ eziokwu. Ịghọtara ya? Eziokwu mma agwa onye ọzọ ya agwa gị maka na mma atụ ụjọ mma agwa m kwupụrụ ana. Weda ma nkụzie weda ma ime ma ọ n'ime na ọ gbasara m mana asị eze ana mma agwa pure. The truth bụ na ana this land ya sị. Ana bụ otu weda ma nọ US ma nọ America ana na-agọzi mmadụ. Once you discredit the land mgbe gboo imeju ana ahịa akpụ alụ imeju ana you have to cleanse, do the cleansing. That is the only way the land will bless you. Let me tell you what you don't know. During the ancient times, when you are farming, ihe eji ama ọgaranya mgbe gboo ugbo ya, the blessing from the land. Ịkọ ugbo, ịkọ ji, oruru ji, ịkọ ede, oruru eje, ede. Inwe ihe nunu, ọkụkọ, ewu, atụrụ, ihe ọbụla. Ha niile na-akpa n'ana. All the land get bless ha, make a ghara ide nwụnwụ. Ka atụrụ na ọkụkọ gị ahụ dị ha na-akpa n'ana. Therefore, you need the blessing of the land to make ihe niile wu ihe aka ọlụ gị ka ọ pụta ihe.
He cannot be desecrating the land and they expect blessing from where? The sun, the power of the Almighty, energize the sun, the soil, Anna, and something good germinates. So you must be in good terms with the Anna, because they work in hand to hand. Now the Eke and the power of sun and land. Enunana, you need them. Abba, you need the power, the blessing of Enunana for you to be successful. And the truth of the matter is that Dibia can only do is intercede. Malaga to the young Wiki, we met out on the case, and young Wiki Juana, where intercede there on behalf of the land. Pokondichi and the Torontan group, and my clan, and Uru damage, they can then where you're on your behalf. Let them tamper justice with mercy. Let them have mercy on you. That is where you need a priest to intercede in your case. The Golden Chuaja, I will intercede on your plead for mercy. I'm not the one doing miracle. Yes. What a young Chuaja gave me to give Chuaja on your behalf, a Jambara me, intercede the walk to you one ditch. Or is all more ditch. Over there were the barricade between you and the Mirigo and intercede. Over now, so we intercede. He's only pleading on your behalf. Look, please, for the sake of me, have mercy on Ifanubi. Example. Then all the Almighty and the Zumezu call this area. It's okay. We have heard what you said, and they are pleading. Because of your pleading, we are going to answer this request or prayer in a week time, in 2 weeks time, or 1 month, or 2 months. You get how things work. Yes. So yenda akuwabuna obone kurumbamba oborone idro ready esonsana idro ready to be protected. Yes. Cardinal things more na so one. Imeje ku nwunye mmadu. Eburu kwa nwoke imeje ku okay iburu nwoke imeje ku nwunye mmadu. Eburu nwaanyị nọ na di imeje ku nwoke ọzọ n'ilo. Yes. Onye chiza akpa ya za akpa. Onye chiza koro ya za koro, bụrụ ịza akpa koro. Imagine na asa akpụ mana iji eze kere ụmụazị onye na-asa oke yotago so ihe ga-eme ọ bụ na di ga-adọrọ ọchị mba workout church a workout you free man, as long as that man's bride price is upon your head you remain his partner, and that betrayal must not be done. So but if you feel like that's ordinary Igbo goes on, they are free. Or the marriage is not do or die affair that he wants for better for worse. No, ordinary marriage is not like that. When the things there is no harmony, there is no relationship, there is no marriage. Everybody should walk away. So in that check wabuna, Nansa lo si abo iwe ilo ibu nwoke no one. Then the major kunya mado. But I say, man, yes, he who paid the pipe at the 32, yes. And then he who paid the pipe at the 32, the man is as the breadwinner. As a man, he is the one that paying bride price. So he has the authority, which if he can, if there is any need for that, a man can marry as more than one wife, yes. But a woman, he cannot marry because somebody paid their bride price. You got that, yeah? That bride pride won't count when she called you when the better power ahead of you. So if one aka ke even woke, because don't want to have hanata. You got that, yes, woke na ta future. I woke a borrow can you call him woke na gabi gamana. Even woke adri is not even one it's already woke. But I can is yoku on even woke if one even woke adri easy. So therefore, engineer check whether my okay, I'll always looking with the power, you know, multiple wife. I don't know one multiple D. Ungana, I want know multiple D. They ain't got a gota in your cool bride price. If you can enjoy in the door to do what was your always working? Yeah. So I might just fine. Sorry. And I might just fine working. It didn't misbehave. Yes, but then with serious reason why a man need assistance for his wife. Then
But two of them can discuss about that. It's not my business. That will not be my problem. Yes. So if one is doing well, okay, one is okay. Unless he was a cogent reason for adding up, then it's their business. But one you now, one you know that amabanido. Nwoke amedokwu nwunye mmadụ. Nke ọzọ bụ na imeji egboju ori. Yes. Ka nke bụ nke ịtọ bụ na ya bụ na imeji si ka gwọrọ mmadụ ọgwụ. Imeji bụ dibịa si agwọrọ m ọgwụ ka igbuo Ifeanyị ma ka igbuo Agata ma ka igbuo mmadụ. No. Mmadụ mejọ gị mana ịkụrụ mmụọ mbamba jee kọsara mmụọ ịkụrụ mbamba si ya nekwa ihe na-eto onye a mere gị kọsara ya etu o si ihe exactly ihe mere nụ hapụzie mmụọ ka mmụọ jiri aka jọji ya ihe na-eme ụnụ na ụnụ na-adagharị too fast mmụọ ijide mmadụ abụrụ automatic because mmụọ ga-ebu ụzọ jee complain si ya na mmụọ niile so onye anwa lee complain enwe proper ịmara etu esi enwe proper judgment na court na physical etu aka esi eme na mmụọ example now iwezi ịchọ ka imegide Eze-Ana ihe ị ga-eme bụ ije ripọtụ na mmụọ nwere ripọtụ mmụọ a ga-ebu ụzọ bịa mmụọ ikwu nne m na mmụọ niile gbara m okirikiri ya bụ ụzọ nọrọ in defense ajụwa kere ihe email kere ihe m mere ya ebido kpewe ikpe ọnya ka o ji isi njisi gị na we are living n'ụwa anya mmiri nka so you have to ịkwụ ka nwoke si akwụ mmedosia chi gị ma ezumezu medo ma ndị ichie ma ụmụ mmụọ ikwu nne gị ma mmụọ be nna gị ma ezumezu mmụọ niile gị na anyị kụrụ mbamba mmụọ niile gị na ha kwụ ka ị kwụrụ ka nwoke si akwụ ọnya important of mbamba ihe ọ pụtara na ife a na-eme ugbo ihe ọ pụtara bụ ịnọ ka onye nwere fortified security around his house before anybody can take you away he must deal with their security details. Etu aka ọ dị onye kụrụ mmụọ mbamba because na mmụọ ya ọrụ ya bụ protect you therefore ihe ama eme gị easily mana ọ bụrụ na ịkụrụ mmụọ mbamba na onwere mmụọ na-echekwa gị ịdị vulnerable to every attack ịghọtara ya so uru ọ bara bụ na anọ n'ụwa world field of wickedness therefore ị kwesịrị ka ị gbawa onwe gị aka ị kwesịrị ka ị ya nọrọ bido na chi gị ịchụkwa chi gị chukwa ndị ichie chukwa ezumezu mmụọ sogunu chukwuazụ ụmụ mmụọ dị iche iche arụsị dị iche iche ndị anyị na-ewu ndị awụ ndị wu ya protector mmadụ jegoro je chọọ ihe ọjọọ ya eme gị ọ gbapụta arrow of wickedness those mmụọ asụ na-ebutu bring it down onye ahụ na-ele complain iji mee nke a nwee nke asị oke keri ekpe dị ikpe na mmụọ and enwere ike ta ịbụrụ onye mmụọ so kụrụ mbamba enwere ike mmadụ jee chere gị aja echi ma ọ jee meje aja ije n'ebe ị nọ mmụọ abịakwute gị na onye na-etu ajikwa atụ na mmụọ etago mmụọ gwa gị ị ga-eme ịnọ ka onye nwere atọni na-ekpere ikpe mana ọ bụrụ na ị nwere mmụọ ọkụ maba ịdị vulnerable ama nka m mesikọwa ya ka ịghọta ya mana ka mmalụ ga-atọ ifere ndị ụka Rom mana ịkụ mbamba amaka ịgbawa na nchedo ọ ihe o minụrụ akọwago m ihe gbasara mbamba sị na mbamba ahụ simple thing anyị na-eme mgbe anyị dị n'ụmụazị enwere ike ime ihe onye tọrọ gị ma ọ okenye achụba gị ọsọ ka o chie gị ihe ịgbakwunye n'aka okenye ọdọgbọ ya akụrụ gị mbamba ịgba ya n'azụ ya bie ochie n'azụ onye ahụ anyị kụrụ mbamba ga-ewe ejizi onye a na-abịa echi ọsọ si akere ihe o mere ekpebe dị ikpe obecha igba ụgwọ n'oyi mejọrọ ọ ya asị gị emezikwa n'ụdị ihe ọzọ mana ọ mekwe ka onye achie gị ihe ịghọtara ya because all disrespect ka onye ịgbakwutara ịghọtara ya ndị ụka Rom ma maka nke ọfụma onye ka ha ji wee na-agụ akụwara m yesterday wee sị na ha sịrị anyị agbaba na nchedo gị ohere anyị to ya refuge anyị agbaba na nchedo gị o nne nke Chukwu dị asọ n'ebe mkpa na akpa anyị ma na-azọkwa anyị n'ife abụ n'ife dị egwu virgin dị otito na ngozi echetawo mgbe anyị tara mkpụrụ ụka ndị ụka Rom anyị wụdara aka na-akụzi katikizim mgbe ahụ na-akụzi nkụzi nke okwukwe o chefu otekwara ọ sị ga anyị agbaba na nchedo gị ohere anyị to ya protection o mother of God chekwakwa anyị n'ebe ọ bụ na mkpa na-akpa anyị of all our needs ma chekwa anyị n'ihe abụrụ ihe dị egwu
ewesị Virgin dị otu na ngozi onye nwa anya agbawa na nchedo gị onne nke Chukwu dị asọ n'ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị n'ihe abụ n'ihe dị egwu Virgin dị otu na ngozi ịghọtara ya. So ebe ndị ụka Rom ndị na-agwa gị na omenala adọrọ mma mana ha ahibekwala gwa gị ka ihe esi na-agbawa mgbe ahụ anyị nwere ike iji ọgbakọ n'ụlọ ụka achọghị anyị na ihe anyị esi ihu anyị agbawa na nchedo gị onne nke Chukwu dị asọ n'ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị n'ife abụ n'ife dị egwu Virgin dị otu na ngozi ọnya ekpere anyị ji emechi so were anyị to ha protection. Now today ịnọta n'ọdịnala ewesị gị jee kụọ mmụọ mbamba ọ bụrụ iwu na ọ ya abụ mmụọ nọ n'Ugochi tubelu na temple ọ bụgoro mmụọ ikwu nne gị yes ọ bụgoro mmụọ okwu be nna gị mana ihe dị mkpa na ọ ga-enwerịrị mmụọ ị na-emere ihe maka na onye mmụọ riri nke ka ọma ịghọtara yes onye mmụọ riri nke ka ọma bido tata chukwu mmụọ gị na gị na ha so ka ha kwudoro gị maka na adịghị enwudo odogwu n'aka gị na ịchụkwa mmụọ gị na ha so mmụọ ụzọ ha ga na-agbara gị ọkụ bifo ihe ọ bụla mmadụ asịgoro ka o dile owuti obi ụzọ dị ewuti ya security details gatara so onye a ka ịkụ mmụọ mbamba ji wee dị mma akụwagoro gị uru ọ bara wee ịkụ mmụọ mbamba yes for your protection. 2 mana ịkụ mmụọ mbamba nwere nsọ akụwagoro gị nsọ gwa gị reason why you should avoid anything against nsọ ana ị na-achụgharị na-asị ihe na-eme gị ị nwere ike na-ebule egbe onye na-alụ ọrụ mana ọgụ dị responsible. Have you told onye gị na onye na-alụrụ ọrụ mpụ na ọtọrọ email mgbe gburugburu ịgwa gị abụghị gị na ịmara ọnụ ọnwụ na-egbu nwa nkịta adịghị ekwe n'isi nsị ghọtara ya ọnwụ na-egbu gị nwere ike mmụọ chọrọ ịtaga afụ nwere ike egbuo ihe gbasara gị ọma na-apụta n'afa and gị nwere onwe gị emechi ọnụ si na ime ekwupụta mmehie gị ka onye ọ bụ ọrụ ya ndị na-agwa wee nwee ike wee jewe yọọ n'ihu ana yọọ mgbaghara n'isi a dị ikwe nkwa na ihe emezi ọzọ example one of the reason ọ bụrụ na anyị na-anọ n'ihu ana ruo ụda mechi na-ekwu ihe gbasara alụ n'ụzọ mmadụ ime osi ekweriri nkwa na ihe a n'ime emezi ọzọ ọ bụghị anyị ikwere nkwa na ihe emezi ọzọ nothing for you I will not do ghọtara ya yes. So iwepụ aka na mpụ o nwere ike mpụ na ọtọrọ email abụrụ onye ọ mere ihe jikpọdogu n'obe ọ bụrụ na onye abụ na ka ị wee je kwupụta ihe ahụ email mmụọ ahụ imejọrọ a na-eme ana ahụ imejọrọ a na-etesify against you o nwere ike ije na-agbalụ ọrụ ọbụla a na-alụ gị ọtụtụ ndị mmadụ wee gesị na onwere dibịa alụrụ ọrụ onwe onye ahịa gbachara n'afọ sị ya na ihe ịgbara ya n'afọ na na-arụchabu onye mbụ na ọ bụrụ a na-arụchara ya mgbe bụ na ọgarọ and enwere ihe kpatara na ọgarọ enwere ike ọnwụ na ụchụ dị n'ụzọ gị je na-alụ ọrụ mmụọ ka ọ ya esiga ọ iburu ọtọrọ n'aka a na-enwe nkwa inwe nkwa anyị na-akwa aka n'ume anyị ebu dọsagoro ụchụ anịkọdọ nkwa adị ka o nwere ihe mpụ na ọtọrọ imere kwesịrị na ị ga-ekwupụta ya you know why ọ bụrụ na ikwupụta ya ọ ga-eme gị next time you will not even try it mana ọ bụrụ na ikwupụtara ya ihe akaba ahụ na-emekwa ya because o nwere ihe kpọrọ ya achara was we are talking now somebody nọ kịta na-epotori wit nwunye mmadụ ịghọtara ihe na-ekwu yes as we are talking now somebody nọ kịta na-epotori wit relative ya ma ọ kọzi ya mpụ na ọtọnọ emechi ịchọwa ihe na-emego nwere egwu ọrụ ọgwụ yes mmadụ agwụrụ ọrụ ọgwụ ọ ihe tụrụ n'ọda na-abatara gị and that cleanse must be done maka na ana na-agọzi mmadụ you march on the floor right now and he already secreted the land ka eke isi achị ka na-agọzie gị bido taa mgbe ihe ị kwesịrị ime sọba nsọ ana kwụọ mmụọ mbamba ka nke bụ eziokwu na atụmatụ onye ilu ọbụla ama enwenata ike n'ebe ị nọ maka na mmụọ na-echekwa gị ana na-echekwa gị enu na-agọzi gị ana na-agọzi gị ọ bụrụ na ị nwere ajụjụ n'ihe a nkụzi taa akọwagoro gị ọ bụrụ na ị bụ onye achọrọ ịsọ nsọ ana ịkụ na mbamba okay yes ọ bụrụ na ị bụ onye chụka chọrọ ide eme mpụ na ọtọ nọ forget it mmadụ ihe gara mara ọfụma abụrụ ihe ụwa all about choice so if it's not your choice forget it ịchọ ịwọchị vidio a in full ma ịwọchị nkụzi niile anyị na-akụzi na Ugochi tubelu na temple n'oge awa eziokwu jee chọọ Ugochi tubelu na temple Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite jee chọọ ya na YouTube ọ ndị na-awọchị ihe achọ ịnweta na Facebook Ugochi tubelu oraifite
ịchọọ ka agbara gị family ma ọlụ mmụọ ọbụla send alụ message 08057837672. aga m enyere gị aka send alụ message na WhatsApp. I will respond. Ya gazie ihe necha vidio ihe ị ga-emere nwanne gị ma nwanna gị fụrụ n'anya ịtụsara ya ozu ya. Ya gazie n'ọfọ.